What is happy birthday in Igbo? Does it really exist? Yes, it exists. Happy birthday in Igbo, you say Aṅụrị ncheta ọmụmụ. Aṅụrị ncheta ọmụmụ. Now happy birthday to you. Aṅụrị ncheta ọmụmụ gị. Aṅụrị ncheta ọmụmụ gị. That reminds me, 10th of February 2026 will be my birthday. How will I say 10th of February 2026? Okay. Mgbe ọnwa February, you have to make it so Igbotic. Mgbe ọnwa February ga-adị na mkpụrụ ụbọchị iri 10. Mgbe ọnwa February so Igbotic ga-adị na mkpụrụ ụbọchị iri ga-abụ mmemme ncheta ọmụmụ m. Mmemme ncheta ọmụmụ m. So if I benefited anything at all on this page, come and support your girl. Bịa kwado nwa gị nwanyị. Okay? Bịa kwado nwa gị nwanyị. Now, how do you say in Igbo? Happy celebration. Gwa dere m ya n'ọdụ ozi. Write in the comment ka emesa.